Igbo bụ ndị ọma, unu ahụla n'ọnọdụ anyị nọsi n'ime ugbu a. O doro ewu na ọkụkọ anya nke ọma otu ọnọdụ siri dịrị anyị. Anazikwaghị agwa ochi ntị na nsuga, mana ọ dị mkpa ka mmekwu unu mara na ọ na-awụ anya bewe imi esoro ya. Onweghị onye gasị ka egbuo nwanne ya na nwanne aka mma n'ozu, mana ọ dị mkpa ka anyị hụtanụ otu ugbu ọnọdụ si dịrị anyị. O ruola mgbe onye ukwu na onye nta ga-ebili n'ụra mara ihe o kwesịrị ime iji bara Igbo uru, ka anyị hapụkwanụ nọ ị na-eji ihe ndị na-eme ugbu a na-egwuregwu. Ya harakwala anyị na-adị anyị ka egburu ozu onye ọzọ, ọ dị anyị ka egwu nkwonkwo. Igbo si na ọkụkọ na-enyiri ite ọnụ o chefuru mma gburu ya. Ọnụrụbe nwanne agbala na ọsọ, onwe ka isi mee mụta dekwa otu o si dịrị onye Igbo ibe gị. Ugbu a bụ oge anyị ga-eji gbakọ ụbụrụ anyị ọnụ nyere nwa afọ Igbo ọbụla aka. Adọntụkịa ndị egwu abụ sọwa onye oruberela ya rukwe gị gbakwa kata maka na o mekọtala gị. Biko nọ onye ukwu na onye nta matakwana na anaghị ahapụ isi aka kama oriọna. Nwanne dị n'oke mkpa. Matakwa uru na iwe na-ewe gị na-ewelu gị elu na-ewela gị ala. Iwe nwanne anaghị eru ọkpụkpụ. Mmegbu nwanne ọ jọkwara ala njọ, jụọ elu njọ, jụọ sebụrụ njọ. Biko nọ ebe ọbụla a na-emegbu ụmụnne anyị, bilienụ kwupụ n'okwu megide mmegbu ọbụla a na-emegbu ụmụnne anyị, maka na ọ dịghọ mma. Okenye anaghị anọ n'ụlọ ewu abụọ.